Ndị oji oke ndị line na main market gbara ọgwụ ego. Why oke ji wee nwụọ Monday, go moto on Tuesday? Ah, onye ka m na-afụ? Agbalụsịrị uwe ojii ya na nsọ mpa na mpa. Obodo. Daddy. Onye m. Chineke. Ịkara aka. Onye ka m na-afụ? Agbalụsị so ibu ụzọ wee mekie n'ụwa. Na. So imecha bụrụ ụzọ mee ihe bụ ụzọ mekie n'ụwa. Ada agbakọ n'ọsọ. Ada agbakọ What n'ọsọ. God cannot do Ọ bụrụ does competition. not exist. Ada eziokwu. Onye gwa m na-emecha ọnwa ego na this life, mmasị onye afọ na-asị nke na ọ dị ka gị. Ada eze Chukwu. Chineke ọgbọ na ụgbọ a. Ọkwa Chukwu na-eme eze. Ụgbọ a so. Ada eziokwu. Ụgbọ mana ọ bụrụ igwe moto a na pink ọ ka ịmakwu mma, mana ọ nwere ọcha. Ọ bụ igoro nke gị. Ose. Emesi igo pink. Agbalụsị. Onye nwa. My brother, I'm happy for you. O tekwa. Even when we na Bible, rejoice with those that rejoice and mourn with those that mourn. Confirm. I rejoice with you. Confirm. Ah, see Mickey, because what? Thank you very much. Ọkwa gold. Moment. Jesus. Mụ na akara akwụ eru n'obodo a. Obodo. See Mickey ya na Ọnịcha. Na ọ Chukwu na-eme eze. Ọ Chukwu na-eme eze eziokwu. Ọ nwere ọ nwere. Jisi ike o. Daalụ. O nwere alaba m bi na mgbada ebe a. Okay. O nwere one or two mata mụ na ya nwe. Okay. Ọ Jizọs ka mụ na ya fuo. Okay. Emechaa ya alụ na. Ọ nwere. Daalụ, daalụ, daalụ. Obodo. Eh? Na-abịa. Bakeli. Bakeli. Na. So ị kere ife ị na-eme gaa. N'ihi change be. Ka ihe ọzọ. Eh? Buo ọnụ ma ọnụ na aka ihe. Ọkwa ịgba nọ nche aka ntụ. Ahịa na ahụ. Mgbe ọ bụghị n'obodo a. Iyi. Eh? Kpamkpamkpa n'obodo a. Ama m na akpọ. Kpọmkpọm n'obodo a. Ka onye na-anọ na skọs gị. Ihe chọọ ili. Na chọkwa iri. Eh? Gị mara ka a na-eli eriri onwe fa. Na mmanya ngịdịgịdị elie m. Ah. Negoro m phone m. Ọ ga-agbanye m my phone. Eche m na ịkpata gị ego. Ọ na-ekpatara gị kwesịrị Mr. Man, nye m my phone. kwesịrị ichofu some street OT. Nna m ga-echenjikwalụ gị ahụ. Nye m my phone, guy. So phone ịmakwa na Na-enye m ịkarị. ọ na-enye m Phone ịma na ịkarị ọ na ịnọma. Ịma na ịkarị phone ya sị onye obodo jide nke a. Onye ori. Nye m my phone. Ọ gị si ezuzughalị. So ihe echeghalị. Eh? Ife a ji gị gaa n'iru, ife a ji gị mee ka ihe ka ụmụazị ibe ya. Chọrọ n'obi ihe obi nkịtị ime You're a criminal. Ndị ọgwọrọ ọgwụ ego ritualist dị ka ife ma ma ọ. Abụka mechiri ọnụ. Enwere m efe Ndị oji oke ndị line na main market gbara ọgwụ ego. Why oke ji wee nwụọ Monday, go moto on Tuesday? No, no, answer me. It's very stupid. Why oke ji nwụọ on Monday, you go moto on Tuesday, gbapụ ụlọ gbapụ ụlọ na 6 months later. Ife a ji gị gaa n'iru this boy. Onye ọgwụ ego Ife a ji gaa n'iru. Awe cast gị n'obodo a. Awe cast mma cast gị n'obodo a. Onye ori. Onye ọgwụ ego. Onye ori. Onye ọgwụ ego. Criminal. Ịfụrọkọ. N'ebe ihe ọgwụ a ji akara aka m sef amaghọ m, who knows? Akara aka akara aka ya akpọrọ ka agwa aka ori. N'ebe ọgwụ a ji akara aka m. Criminal. Ịfụrọkọ ọ dị. Akara aka m na-ejibe gịnị? Iji oke don't worry. Get out. Ọ na-agwọ ọgwụ ego mmụnwa dara ụbịam agwọ m ọgwụ ụbịam onye obodo gafegoro ife iyi eri fes na ọkwọrọ.